Una no kwaye umu jenzi ke eji ho tokara. Lewedere no nwa agbo bia no gbe na biko. A young mother ji ụmụ abụọ. Ọmụgbu ha ụmụ ya amụgbu. O mega ọfụma nke na o nwere ụkwụ anọ. Ọ gbaga n'ala bekee. Ahụ dị ya mma. O ji enough nke na ọ lega ikpuru m ọnụ ya lega ikpuru m ọnụ ya na ikpuru m ọnụ ya na enwe nga ọha ka agbashi. Ka ya gaga kwụ ụgwọ ka ha mere sọka wepit ma ị gara n'ikpuru m ọnụ ka o nwee ike ịkwalite ruo n'otu n'ugbe. Ọ ga nọ decide iwere ego kpatara a mother chum na ya chọrọ ịga mee ikpuru m ọnụ ya aza kpojurute ha nọ cocktail election nama na ọwa ya ile onwe na mirror onwe ya ju ya afọ no problem. Ọ gawakwala the hospital chere ụmụ ya abụọ denwe ha n'ime moto gbagara ha AC ọnọ mana automatic car ihe niile nwere time lock ọ dị moto gbagara ha AC hapụghị engine on gawa n'ime hospital baiga n'ime hospital o ruo leton mmadụ ka nka ndị bịara arụ ọrụ ikpuru m ọnụ ha ka nka ya na ịga na-eche ton nọga nga 1 hour aga nọga nga 2 hours aga ọ ya ka o mekwara ihe niile ọ na-emecha pụtazie mgbe ọ nọ na-apụtara ya wụrụ na injin ahụ asụteela aka emuvuge ya emepe dọ ya sụọ for 1 hour ji aka gbanyụọ the remaining 1 hour no ventilation ụmụaka nọ n'ime moto otu n'ime ụmụ ya abụọ anwụọ jụọ oyi Chukwu emebere otu ka dị ndụ mgbe o meghere moto hụ mehem ọkụ ọsọrọ ya etiwe polisi na gịnị ha agbakọlata akpọpụta ụmụaka hụ na otu na-anwụọ na enweghị ha na-emechata ya ọ nwụrụ anwụ ka ọzọ eburu ego iwe ya ndụ achaji okwu kọtụ eweta punishment eweta the very mild community ndị agbata ya ajụ mewe protest na ihe nwaanyị charges e nyere nwaanyị na ọ dị too mild na ọ dị too small ajụ na okwute ya na pronouncement o nyere that ruling na ọ dị ile na ọ kwesịghị na ọ dịghị acceptable na ha agaghị ewe na okpo ihe a nwaanyị a mere ihe ọwụ na ọ wee deliberate MURDER na ọ kpacha anya mee ihe o mere a na-ekwu ya George alaghachi ha bụ ihe nwa hama a na-ele ihe ụdịka ihe finally akọ ihe ọwa ihe ọwụ ụmụnne m ụnana hụ nwaanyị kpọrọ onwe ya nne the other day ka m hụrụ kelegbu ewe onye isi ojii nwanne anyị kpọrọ ụmụ ya atọ dewe n'ime mụlọ o dowara gas silinda nga ururu ụmụaka dewe ha n'ime mụlọ were nri dowajuo n'elu gas gbachi ụzọ gbachisi elu n'ala pụwa n'abalị ke ada ya nwaanyị ka e toro ndị ka abụọ ke eghelite n'ime abalị ka ọ gaga wụọ ma ọrị nwanne ya nwaanyị nwanne ya ke ntabeghị akwa ma otu o si agụgị ma ya efiri na ọ akụrụgide ka ọ ga gbaga gas naanị nwatakịrị ma otu o siri gba siri ndị ekwu otu ka ada gara gị ishiri ọkụ gbara ya o kwutetụrụ ihe mere before ya nwụ mgbe a na-ewewela ahụ akwa nwa na-eme ihe ọkụ na-ebi kata and a na-akọwa datina ọwụ na silinda ejughị n'ọnụ ọwụ na silinda ahụ juru n'ọnụ ọ kekwa mgbe ifiliri gas ọhụ zụrụ na akpọ kama gas agwụwa gwene ọhịa zụrụ ya ere everywhere gwuru ọkụ ma explosion na gịnị mgbe a na-agbawala aghọtala obere nwa ndị ka ururu abụọ anwụọ na jụ oyi ọkụ agbala ka e degakwa ya na ya bụ ọnụ nga mgbe ihe mere ọ nwụrụ dị ya onwe ekwutetụ ihe mere stil nwata nwaanyị alụghị ebe ọ gara ya gbanyụọ fon ka o bebereziri eloche n'ọrụ ntu ya na-agwa ihe mere onye ha ọnụ ụmụnne m what is this ọ gịnị wụ ihe ka isu nnọọ nwaanyị agaghị ịrụ ikpuru m ọnụ ya nụga 1 hour aga ọ sịghị ebe n'orube na tọn ya ka ya ga-elekwa ma ụmụ ya ọnụkwa ọfụma ka enwere onye kpakara moto zuru ha ka ihe ọnụkwote ụmụ ya ọnụkwote edewere ọ sịghị ka ihe ripo ga eleta ụmụ ya amanụghị mmadụ hospital so ụmụaka ma ọ kpọrọ ụmụ ya gawa ebe a ga-achụpụchi ha if that was the case ọ gịnị ga-eme ya nụga 1 hour a mother chịrị ụmụ ya gawa chiga ha na moto nụga nọ 2 hours ọ pụtaghị sị ka ya were 1 minute ga-eledela ụmụ ya before na-eru ya n'aka ya ga na ịga nga ọnwụ ha ọrịa bukwere na ga ụlọ ọgwụ ọnwụ ha arụ ọgbụgba enweghị ihe megị ọ gaghị eri arịrịọ onwe ọ gaghị ịrụ ọrụ ka ọ rụta ego o wehuru ka ọ rụtara arụta gawa n'ụlọ ọgwụ ka ha ọkwụ ụgwọ ka ha mmiri mmiri sọka wepit ma ị jụọ n'ikpuru m ọnụ abụọ ka ọnụ ya zakpu rụkọ ọnụ teleshon nama ọ ihe buru gawa ụlọ ọgwụ
o ji luzuo nwa ya ka arụ ndụ ugbu a nọ na awega ndụ ya awega ọ gị na ihe ka enwe ihe mmadụ ga-ahụ nnọọ mgbe ụfọdụ ya na-asụ oyi na ntị mmadụ ga-atacha ahụ mụọ ụmụ n'ihu na anya n'okpuru imi ya n'anya bam ya ga-epuru na-ele ụmụ ya ugbu ala na atọwa ijuo ha dị ya ga-eso ụfọdụ ụmụ nwaanyị arụ mma ịtụchi ha otele tụchie ha akpa nwa sụchisi elu n'ala were aja sụọ ya pee ọbara na uru na ụdịrị mmadụ ugbu a tụrụ ime mụọ nwa e nwere ndị nọ na-achọ nwa gwadele m ihe nwaanyị ugbu a ghọrọ emụda o wee nwa nwa n'ọnọdụ ga-etinye nwaanyị n'ugbo nọ ịmụ nwa araghị ya ahụ onye pụta ya na-enyere ya sị ya na-agbagharịa sị na ọ chọga nwa ọkwa ọ chọtara nwa lukat ụfọdụ sọ mmadụ asadụdọ mma ịtụrụ ime ma ụfọdụkwa ịmụ amụ bikọs ihe awụ idupụta ụmụaka laa ha n'iyi endenje aha nwa ha arịaghị ha ahụ otu ị ga-eje na-agbagharịwa ịkpọghị ya ga ụlọ ọgwụ nọtị na nwa ahụ shiri n'ike gị were tinye n'ime moto gbachisi elu n'ala baa gazi ntụrụ gị ịrụ ikpuru m ọnụ gị so ụdịrị nwaanyị a arụghị mgbe i were aja ọcha sụga otele sụga sụshi ya mgbe tụtara eriri afọ ekpuruwe ihu che ya ihu n'azụ ka ọ hapụ ịtụ ime kedu dị need na nwaanyị atụrụ ime mụọ nwa ụmụaka tagburu onwe ha n'ahụ for no reason onye ama ọ na-asị mma bịa wetara ọnụ kelene nwa kekeke na-aga nwa mụmụmụ na-eso ha mekewa ma ndị na-ele elele wekwana na ihe ụwa wụ ṅomi onye si gba ya gba n'ịntanetị ya agba onye sịkwana ka e were ṅomire ya ewere ṅomire akụ nọọ ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akụ ụwa wụ otu emekara gị sị arụ anya acha ke ndị isi ojii dudu bịa ka ke ndị isi ojii na-edudu ke ha kacha enwe ebe ọ ka mma kama ọ na-arị mma a na-eme a na-eṅomirije ọ nga ọha na m n'ọnụ udo dịrị ọnụ nonsense tọtọrọ ururu nwa nwaanyị kọmuniti aga agbakọ so tọọ mkpụrụ kpee mọda